There is this video na trend na social media, na trend up and down about akurikwa onoka or akurikwa onoka. Akurikwa mountain of fire or akurikwa mountain of fire. Can't think, you understand this video, but this video is specifically meant for people with high intellect, people with high intelligence. Nde like rezoku or church goers. And on this video, I will not offend anybody. I will only be on the middle and the center of truth and nothing more. Nkebe eziokwu bụ na ana m congratulate Evangelist Ebuka Obi and the Zion Ministry etu ha si wee mekwu akwaya ka ụlọ nsọ nke Chineke wee meke gịnị wee na-aga n'iru. But at the same time, as na okenye na-adụ ụmụazị ọdụ, ụmụazị na-adụkwa okenye ọdụ. Ọ bụ na oge ekwe mee my prophet Evangelist Ebuka Obi, ọ bụ na oge ekwe eme ka ozi saa ozi n'ụlọ ụka gwa members of the church ha kwụsị ịkọsụrụ nyanwa wahala ọ ha kwụsị ịkọsụrụ nyanwa ife ndị mmadụ ga-eji na-agba ya n'ọnụ. Nke bụ eziokwu adịrị ọhịa ọ bụ na 60 to 70% of members of my own Zion nke nsokwu eje na-anọ na-amụ anya abalị ma okwu heaven niile. 70% of members ogene na-akọ soro this gentleman echi ya. Yes, ha na-akọsoro ya wahala, ha na-akọsoro ihe eji akpọ ya n'ọnụ. Probably Evangelist Ebuka Obi might not even know na anwe ndị na-anụrụ ya ọgụ ma nke afụrụ anya ma nke a na-afụrụ anya. Mana nke bụ eziokwu adịrị agụ, ọ bụ na anyị ga-agwa onwe anyị eziokwu. Members so etinye this young man na wahala eji na-akpọ ya n'ọnụ all the time. Read my lips. Even when people who are not throw insult, and I don't like the way they throw insult on Evangelist Ebuka Obi. Why? Because now members of the church so are called if you are barrier. Maybe now to see or one also evangelist the only prophet when an Igbo. Or also the only pastor when an Igbo. Or also the boy when a minister an Igbo. And when there's thousands of people when a ministry and churches na an Igbo. Members of their church and they put their pastor problem. Or they put their pastor here, people getting that way on. Or when they just one, then I fine and good. Israel or be your job? The answer is no. Monoga gay as well, or brief fair mockery, or put them by getting the same oku. Anna assuming a Lagos much here, a way catabilla, Buze, the government, the United States, but catabilla, a Buze, Hana Buze, T, surveillance, T, army, T, police, T, navy, carry one day a video, Busa, because Samana, now people watch here, no, you're making it, no, they wouldn't be. Zion Zuru Church. Aga Jpac caterpillar. Kultur Church. It was a Kultur. A Kultur building or whatever. A River Janeiro. May church expand. Azuzie members. Jesie na Kultur. Na muamu. Obri ye mokre. Mana you see. Members na muamu. Hana muamu. Na hana muchi ozamu. One. Amu hana amune jubilate. Ha na-ejubilate na akuriri shrine. 2. Ihe ha akuriri ọkwa ordinary building or shrine. Does it mean na enwere chi ọzọ nyere chi ọzọ? Or na enwere chi dị superior more than chi ọzọ? In the name of Jesus, na-ada na Zion Ministry. In the name of Jesus, na-ada na Mountain of Fire. O nwere Jesus ka ibe njụọ? All Jesus na Jesus. Kedu ebe ihe kpataziri eji wee bụrụzi ihe a thing of mockery? Now I have a 2 tangible points which I want to review to you guys. Number 1, before a Yoruba man will raise church or raise building na Lagos, go and investigate. Either neighbor na mapuke as industrial area, which I know fully well in the map of Festac and Amuwo of it for Center for Industrialization. Or if you years, more than 50 years ago, how about Ndi Igbo tebe aja machine na arụ ụlọ mgbe ọ ga-esu ebidi ikuri property mgbe ahụ ndị mmadụ ebe agwa na emegide ndị Igbo. Before a Yoruba man ree property na Festac, ree na Amuwo of it, ree na Agọ, ofugo na diagram Lagos State that never bụ industrial and anything industrial that arụ residential nke arụ church. O nwere ike in less than 20 years or 10 years akụrie the place.
onye Yoruba buru ụzọ jeresi onye Igbo. Unu na jubilate. Why jubilating? Do you know this one? The answer is no. Number 2 point I want to bring out. Mgbe ị na-jubilate, ọ bụ na ya pụtara kurie chọọchị, apụta nyeta si agara dịrị Chineke na Chukwu mere metụrụ ndị chọọchị aka n'obi, ha wee nye anyị space ka ha wee mee expand ministry anyị, ọ na-aga n'iru. Ọ dị understandable. Akurie with joy. O nwere ya bịa mee vidio, o nwere ga-abịa mụọ amụ, mana nke a ga-abịa kurie a na-ese foto. Agwara m na wefu ndị members of the church na-eti ride on. Ha ya eti people na problem ọnụ na amarọ. Emezie vidio, ọ na-ebusi CNN na-ebu, ndị channel na-ebu, all the bloggers na-ebu, ife na tag si ya bụ na mockery. Now, Olukoye bụ ndị Mountain of Fire. Ọ bụ eziokwu na ha nwere ike ere the church, resi ga achọ ịnọsi ebe a. Mana o nwere ya ọ bụrụ eti na mockery. Ị nọ na Yoruba land, a na-eme mockery, a na-eme mockery. Your church is still in Yoruba land. Unu ka gị dị na Yoruba. Ifunugo onye Igbo nwere church na-eme ka eme allow ka members of the church na-ebutere ya ihe eji achị ọchị na Lagos State or any part of Yoruba land. Oru echi Yoruba buru ọgụ bịa kuribe ụlọ ndị Igbo. Ndị Igbo ababa mba na gịnị mere na a na-emegide ndị Igbo. Ịzụrụ property, kurie property without video. Sin of joy. Amen. In the ministry of church or n'iru. The same God you worship in Mountain of Fire is the same God you worship in the Zion ministry. It's the same God you worship in Deeper Life. It's the same God you worship in the Catholic Church, also in Anglican Church. But the members say, "A were a photo, no video. Or you go with God who is superior more than each other God." All this is the people are just okay. I know my message will offend many people. For I traveled to Egypt and came back and I found out now it's time to embrace the truth as a mature person. So that you know which at the without defending any denomination, without defending any Omenala, or without defending any Oka. You stand on the middle. And congratulations. At least kingdom of God Naganiru. Yakuri property, Yakuri property. Mana ke motive eja akurie. E na akurie na amuamu na eme mokre na chi nke nda bụ chi nwụrụ anwụ na chi nke nda enwere power. Ọ nọrọ Chukwu ka a na-akpọku. Ọ nọrọ ofu Chukwu ka a na-akpọku. I still remain a Christian and I will remain a Christian until I die. But unu ga-ama ka ga-esi na-eme people ka people ga-adị akpọ ndị nke otu Christian ọnụ. Ebute video na ama ọkụ na ọ na-enwe m iwe. It doesn't mark the body of Christ. Evangelist Ebuka Obi, talk to your members. People who now want to war, now want to fight. Talk to them. Kahari kuterego problem. When I have a problem. When you want to war, they are both in sobu. It is now about after the comment section. Only a opinion where I did 300,000. Bana page on your husband. Bobby, Eri, Ozu, Ebesu, Mbunya, Uku, after Jesus Christ, or today, Abane. Monotony, or Bokaria, you carry on your Omenala. Bokaria, you can a poison. Bokaria, you can do Namahachuku for the first time. Ask one Gankuo, who's the end point here before video end. Number one, a Yoruba man cannot sell his property. Remember, the Mountain of Fire, Tobareko. Money is not their problem. Money is not their problem. For fact, no Yoruba church, go and check. Go and check. Go kepu industrial area. And in future, everywhere might be demolished. Gasie ike ogbiba de menugwu Hausa onye Hausa but ore uno ebe o mana government ya amaka go for but they will not reveal to you ore uno ore so onye Igbo uno onye Igbo egoro na azezo ọka ome na Kano na Sokoto na Sabongeri na azozo biri na ego na Lagos emecha after 2-5 years ebe ahụ eresiri onye Igbo abịa abịa kurie ka edo na Lagos ọgwa ndị Yoruba before heresi ya na mgbe abịa demolish uno na side airport road Who's airport at Away State? Or one day you're about ready, Holanda. Even the Bale,
of the land tinye aka asa na oresi onye Igbo ana. What happened after 5 years? I couldn't replace ndị Yoruba nara ego tinye n'akpa. Ka nke a bụrụ ihe mmụta nyere unu. Ị na-achọ ịgwa na ọ bụ na mountain of fire. Ị na-achọ ịgwa na ọ bụ na mountain of fire ka zụrụ ebe a Zion Ministry nwere ana. Na 3,000 youth from Zion ameje ebe a were onye ike na 2x2 chụọ onye ọbụla ọsọ. Anyị na-eme ife ka anyị na-eji uche anyị. I still remain a Christian and will die as a Christian. Mana ihe ọbụla nyere m anyị mụfụ ada ihe ọjọọ ọ ebe a na-amụ mockery a na-amụ the body of Christ. I will come out and say the truth. Mgbe unu ụka odimeje gọọmenti dị abịa ịkụrụ one side. Did the member of the church react? Only the odimeje pụtara gbaa chịkachịka as a human being. Whatever we are doing, don't allow your members to overpraise you, because that overpraise will enter your brain and ọ baa gị isi ọ na-ebute ife a na-akpọ destruction. Ndewo.